obi ike. Ihe anya na-ahụ n'ụwa mere ọnụ ji kwuo otu ụbọchị na onye mụ na ya na-achụ nta nwere ike tụgharịa otu ụbọchị si na mụ hiri anụ were egbe dula m mmụọ. Ihe anya na-ahụ n'ụwa bụ ihe ụwa chọrọ ka ọ hụ. Ofu dị n'obi, obi dị iwe. Ihe dị n'obi ka ihe dị n'ụwa. Ụdị mmadụ anọ dị n'ụwa: ndị nwere enwe nwere obi eji enye, ndị nwere enwe aka ha nyakọtara ọnụ, ndị gba aka obi ha bụ nzu, na ndị gba aka obi tara mmiri. Onye ọbụla maara ebe ọ kwụ. E nwere ndị na-akpacha anya n'ụwa nyara akpa na-eli ozu. Esiela obi ndị a n'ọkụ, oghe ma ghegharịa. Ịhụ ha ka ha dị, ịhụchala ha. Mgbe Chukwu na-eke ha, ọ kara ha akara n'egedege ihu, si ha anwakwala anwa ka ihe si ha n'aka bụ onye ọzọ n'aka. Ha bịara ụwa ịnara anara. Vulie ha elu, gbaa ha n'ala. Onye aka nchịchị bụ onye aka nchịchị. Ilu dị ha n'obi, ọchị dị ha n'ihu. Ndị a nwere obi ike, arụrụ ala bụ ya mere ha dike. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.